twice. So Anono Ebe ka anyị na-ekwu okwu ya. Anono Ebe is a spiritual tree alongside other spiritual trees. Okay. But na English language, the right word I use usually about totem. T-O-T-E-M. It's one of the totem trees. Is there any other one aside it? There were several ones. Okay. And if I know Obune Chendo. After Obune Chendo, when kind of one of the holiest of holies, Abbas. Abbas. And then Malose. Abbas should come first before other ones. And then Malose, on Abukalisi, Mana Alose wine, they use Abbas. Then Anono Ebe na Abbas is very sacred. And Anono Ebe Kachahancha. Because it's recorded the most powerful. Anono Ebe bụ number 1. Okay. Mana Adeji Anono Ebe Malose. Reason Makasina, on its own, the efficacy is too much. So suddenly Erika. Manana Malose tinye some part of Anono Ebe to eat to fortify the energy. So Anono Ebe gacha Abbas well. Abbas well chezie the likes of Malosi Oji. Abia na nwoke. Anono Ebe bụ mmụọ nwoke ka ọ bụ. Abbas bụ mmụọ nwanyị. Okay? Mana Anono Ebe na-enwe duality consciousness. Ọ ya abịa n'ụdị nwoke bịa n'ụdị nwanyị. Duality consciousness of nwoke and nwanyị. Abbas is nwanyị. Oji, that is Iroko. Oko isi Oji is another holy tree na Igbo. Many people able to go and get her. Then and Oji, inwetakwa Oji ọzọ you na-take 300 years itolu to that level. Then akacha Oji enwere ọzọ na-akpọ Ogbunechendo. Ogbunechendo bụ ị na-emezi chi ebe na chi gị bụ nwanyị. Ị na-emezi chi nwanyị jiri Ogbunechendo. And nwanyị bịa na aligo isi Ogbunechendo. Nwoke ada aligo isi Ogbunechendo. Nwoke lụọ isi Ogbunechendo, ọ bụ na ebe a na-emesi omenala ike o nwere ike igbu mmadụ. And nwanyị ya aligo isi Ogbunechendo, nwanyị na-anọrọ na nsọ. Okay? Nwanyị aligo gbutu olu gị, nke wabụzi nwoke ka ngbu kabezie, mana nke wabụ nwoke amalị Ogbunechendo enu. Ọ not ka irape nwanyị n'iru afịa ifo me. A man does not climb Ogbunechendo. Then ọ nwere ọzọ anyị na-akpọ akpete enyi. Akpete enyi nke a na-eyuzu ya for nwoke ọ nwanyị. Ị na-emechi ọ bụ na ịfọrọ ogilisi for nwoke ma ọ bụ ịfọrọ Ogbunechendo for chi nwanyị. You can use akpete enyi. Serves duality consciousness. Then ọ nwere ọzọ na-akpọ ụlọ. Osisi ụlọ eji emebe ikenga. Na ka eji atụ ikenga. O nwere nke a na-akpọ ngwu. Oisi ngwu ọ na-adịba ndị Enugu na-enwebe ngwu. Then ndị kacha nwe ya ka na-agwa ndị Enugu na-aka enwe ngwu isi ngwu. Then anyị nwere akpụ isi akpụ. Ịma na akpụ abụrụ nke ụtara. Akpụ abụrụ ụtara. Akpụ bụ the first thing bụ akpụ na Igbo bụ isi ka ọ bụ isi alụsị. Na ọ na-abịa n'ụdị na-abụ akpụ ọkalete na akpụ ijitete. Ọ bụla akpụ ọkalete ma nọ mmụọ nwanyị. Ma ọ bụla akpụ ijitete ma nọ mmụọ nwoke. So akpụ ijitete bụ akpụ na-anụ nke nwanyị. Akpụ ijitete bụ akpụ na-anụ ọkalete. Ịghọta ka nsi kọwa ya kịta. Even na-agwa gị, you might not hear it any other place. Mana ị marọzi na akpụ nwere ọkalete na ijitete. So one ka mkpo gị taa. Then anyị nwere osisi ọfọ ka eji atụ ọfọ dị ile. Mana ka ọfọ wee zuo oke ada egbutu osisi ọfọ egbutu. Ọfọ na-ada. The branch here, the stem here eji aka ya kwojili. The branch here kwojili mee gịnị da. Ịghọta? Si eto ụtazi ya ada egbuchie. Mana ndị kịta na-ejezi egbu ọfọ. Rule number 2, ada elo isi ọfọ ele. N'ife mkpu ada elo isi ọfọ. Ya mere na ọtụtụ ndị mmadụ na-eje golo ọfọ n'afịa ọ dịghịzi ile. The first rule is that na ọfọ ya adala. Ịghọta? For example, I see that na ọfọ dị bụ unu furu efu. The first thing you eme bụ ije godu akpụ alụ akpụcha alụ
echelu izu na-atọ gaa, that is 12 days, izu 4, izu again 4, izu again 4. After 12 days agwaghị mmemme ihe eme ịchụcha aja ya achọ ijebezie n'ukwu ọfọ jechelụ ka ọfọ daalị. There is some family tụfugolo ọfọfa ma ọ gbaa ya ọkụ, ịtụ a ka esi eme. Ịkpụcha alụ ije n'ukwu ọfọ chebegodo ka ọfọ wee daalụ unu. Ọ bụ na alụ unu kpụ na aja unu chụzuru oke, dadị agwala unu ọfọ ya ekwochi daalụ unu mgbe a na-emezu omenala. Then osisi ọjị, mana m ekwugo ọjị bụ iroko, ọjị bụ kola, sokwa na osisi a na-asọpụrụ n'ala Igbo. Reason bụ na onye nwe na-emete nri anyị na-eri, mana Igbo ada aka ọjị kịtazi. Ebe Igbo na-akọbụ ọjị bụ ebe a kpọrọ uhe, nke unu na-akpụ ife kịta, Osun steeti. Mana anyị nwe bụ ebe a. So ebe a in the ancient time, nna anyị ochie a na-akpọ Ọbatala echi. Ọbatala ekwesịrị m ikwunye ya na vidiyo because o so na ihe anyị ji nwa ya alụpụta ịghọta. So ebe a ka Ọbatala na nwanne ya nwoke dị wee. So mgbe anyị jisizi obi pụọ ebe a lute ahịa anyị na ndị ofe mmanụ nụrụ, ndị abụọ ofe mmanụ kịta, maka na nwere ka anyị na-afasi bụrụ nwanne, mana achọbara m ikwu ya gbasara ya maka na ịkọwatara ọfụma obute ọgwụ. Mana ebe unu na-akpụ ife tata n'Osun steeti bụ ndị be anyị nwebie ịghọta. So a na-akpụ ya ife, ile ife, uhe ka anyị na-akpọbie ịghọta. So ọjị is another ife a na-asọpụrụ n'ala Igbo. Ị na-ekwu okwu ndụ ihe ebidogo n'ọjị ịghọta. So going further, akpọgolo m gị ebenebe na-adị ka akpụ, na-adị ka mpụta ede, mana ọ na-asa asa. Ife ebenebe na-alụkarị ebe bụ na ọ na-erepel mmadụ sendel gị evil attack na ọ repel bụ ya. Ịbịa be dibịa bụ dibịa enweli ebenebe ko n'elu kpọdata ya na ebenebe is another holy tree n'ala Igbo. So one ka anyị kpọgo kịta akpọgo Ogilisi nna m ekenekwa gị. Ogilisi is one of the essential Igbo tree anyị nwere. Obodo asem na asị na onwe ka ife eji Ogilisi eme erika n'ala Igbo. One of the things eji Ogilisi eme bụ na ndị na-eme omenala na kịta amazi that na eje eberi anata na ịmaghị jos baba n'ime be gị, isi na ụlọ ọnwụ pụta, akwa niile iji je ụlọ ọnwụ ihe yipụ ya na dọ ịghọta. N'iru mbata be gị ihe yipụ ya, were ọsọ ọrọrụ chọọ onwe gị, welu mmiri Ogilisi wee saa arụ. That is esielu gị abụba Ogilisi were saa arụ. Ọ iwelugodo Ogilisi jụcha onwe gị, ada ama onwe mmụọ si na ijite na mbọbịa ka ọ bee n'ụzọ ịghọta. Then nwere isi a na-akpọbe tata onwezi ndị a na-akpa ama mere, mana akpọgo m one of the essential trees enwe. Akpọgo m ebenebe, anụnụ ebe, kpọọ abọsị, kpọọ Ogilisi, kpọọ ebenebe, kpọọ akpọ ọkalete na akpọ ijitete, kpọọ ụlụ, kpọọ osisi ngwu, kpọọ akpete enyi, kpọọ ọgbụ na-eche ndụ ịghọta. Onwezi ndị ọzọ nlofuru emechazikwa mkpọzi ya ọgbụ na-eche ndụ. Ọgbụ ka m gwara gị nke nwoke na-ada arị elu, ọgbụ bụ mmụọ nwaanyị ka ọ bụ, nwoke ada arị elu ịghọta. Ọ dị very peculiar. A na-emelụ m ọ ya mere sometimes people asị na ha mechie chi ha, mana chi ha zara ha because faji ejila Ogilisi wee mee chi ịghọta. So the right way n'ihe eji isi ọgbụ na-eche ndụ wee kpọọ chi nwaanyị ka ọ bịa ịghọta. Iwere isi the wrong isi kpọọ, akụzigoro m ya chekie vidio ma ebe nkụzi maka Chineke nga ịkpọọ chi wrongly ọma mbịa. So ịma na ọjọọ sala aka ka eme chi ga aka na-anakwa gị nri ịghọta. So ọgbụ na anụnụ ebe abụrọ ngwongwo ụmụazị, ọ bụrụ ngwongwo ya bụ ijọsi ije cheta. Oke dibịa na-ejegode afọ anụnụ ebe ya eji oke ọkpa na-abụ ọ tụọ ya na anụnụ ebe kpọjie dị oke ọkpa, ọ tụkwara ya nke ịbụọ, ọ ya enyezi ya sign n'ogwe ọkara before jebe anụnụ ebe nso. So anụnụ ebe abụrụ oisi ụmụazị ịghọta. And nwaanyị adị elu anụnụ ebe nso ịghọta, maka na mmụọ na-eme ife ike. Ọ ya mere na nji na-aba mba sị na some things ka emebigo n'omenala Igbo, mana